ọrụ na-afọ aga akọkụ n'okporo ụzọ ahụ si Isuofia wee gaba Nanka ma bụrụ nke ga-esepụtakwa isi na mpaghara okporo ụzọ Adimora na Nanka. Ya bụ ọrụ okporo ụzọ ka aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo nọ n'ọdụ nso a wee gbapee ọrụ ya. Ngozi Obileri gara na mpaghara ahụ ịmata mọsịkwa ihe kwuru ka a na-eme kwupụtara na ọrụ arụgoro na mpaghara ebe ahụ akarịgo pasentị 40. Gere akụkọ ahụ ka ọ ha n'uju. Adimora Road nke ụzọ Adimora Nanka sonyere na ya bụ nke dị kilomita 2.2 ma bụrụkwa ụzọ arụbeghị ma ọlị. Na ya bụ ebe a na-arụ ọrụ iwu ọwa mmiri na-aga n'ihu n'akụkụ na-abụọ ya bụ ụzọ tinyere ikpole ụzọ ahụ. ABS hụkwara ọtụtụ nnukwu ụgbọala ka ha na-arụ ọrụ na mpaghara dị iche iche na ya bụ ụzọ, nke mere na ya bụ ọrụ na-aga ngwa ngwa. Ka ọ na-agwa ndị nta akụkọ ABS okwu, ka onye project manager ya bụ ọrụ bụ injinia Salom Sawal kọwara na ha bidoro ọrụ na ya bụ ụzọ abalị 10 gara aga ma kọwakwazie na ha na-achụ ya bụ ọrụ ọsọ. Dịka injinia Sawal si wee kwu, ya bụ ụzọ bụ nke bụ kilomita 7.3 bụ nke a ga-esite na ọwa mmiri nke a teruo ya n'ọwa mmiri nke ọzọ, ma kọwakwazịa na ya bụ ọwa mmiri bụ nke a ga-arụ 1 mita na 1 mita. Ọ kọwakwazịrị na ya bụ ụzọ na a ga-arụcha ya ma ọnwa Disemba gbaa mkpụrụ ụbọchị 20 nke afọ anọ n'ime ya, ma tụkwazịa gọvanọ Soludo iwere ntụkwasị obi nye AG Vision Construction Company ka ha rụọ ya bụ ụzọ, kwezie nkwa na ha agaghị agharịpụ ya. Site na ụzọ Isuofia na Nanka, abụ m Ngozi Obileri.